Obo na Kpakpando ka anyị na-akwalite omenala na ihe niile eji mara ndị Igbo. Anyị na-agwa unu na ebe a na nke bụ eziokwu bụ na ndị Igbo were omenala dị mma na Chineke gọziri anyị nke ukwuu. Ewe na-efe Chineke n'ụzọ pụrụ iche. Anyị na-efe Chineke nke ọma tupu ndị ọcha wee bata obodo anyị. Maka na ọ na-abụ ihe ọbụla n'ụwa na-ewe oge nke anyị ka anyị batara na ugbu a. Oge nke anyị ka batara n'ugbu a, oge Kpakpando n'ụlọ ọrụ mgbasa ozi kara aka gụnyere chinchin n'akara narị kpọm n'itoolu Solid FM. Ọ bụ n'ụlọ nke RB dị na Savage Crescent na GRA obodo Enugu ka anyị gwere chinchin. Abụ m Chizzy ani. Oge nke anyị mgbe nke anyị ka anyị batara na ya, ọ bụ King oge nwanne na pịapụta nkwa. Tata aga m na-apịapụtara ụnụ ụmụ nkwa dị iche iche eji echeta na-emepụta ihe dị ime na-akụzikwara ụnụ anyị ịmụ ihe dị iche iche. Mana anyị ga na-ekwu okwu isiokwu m wee bụrụ gịnị mere na ihe ọbụla nke anyị na-eme dị mma. Anyị ma na ọ dị mma gboo anyị na-eme ya tupu ndị ọcha wee bata, tupu ha agbanwee ya. Onye na-emezi ihe nke ọ na-eme, ọ bụ na onye ọcha bịabe ya aka maọbụ na ọ tebe ihe dịka ihe ndị ọcha maọbụ afa ndị ọcha, ọ gaghị ekwe na ihe ahụ ọ na-eme were isi. Ajụjụ a ka anyị ga na-ajụ n'ụbọchị nke taa. Echefuna na anyị na-efe Chineke anyị nke ukwuu, na-eme ihe gbasara anyị, na-agbara alụ ọsọ, mara ihe bụ njọ na mma tupu ndị ọcha wee bịa wee kagbusie ụmụ ife niile nke anyị na-eme. Ụfọdụ wee so ha, mana anyị si na omenala anyị agaghị anwụ anwụ n'ebe a. Ihe
ha ji ekwusi ike bụ na ichesia bụ elelesia ya na mba ụwa niile ebe obodo ụfọdụ dị ewe ndị si obodo dị iche iche wee bịa obodo a nke bụ eziokwu bụ sọ ndị Igbo ugbu a bụ ndị ọ bụ sọ na ọwụwa anyanwụ a ka anyị na-asụ Igbo bụrụ ebe anyị gbanyere mgbọrọgwụ jụzie ajụzie ka ị mara ihe m na-ekwu. mana ọ dị ka ọ bụ oge nke anyị ka anyị batara ugbu a oge ahịa ga-eji mana nke bụ eziokwu bụ na anyị bụ ndị Chineke keziri nke ukwuu wee kee anyị n'ọnwa anyanwụ ebe mmiri na-ezo n'oge ya anwụ na-eti n'oge ya ala mara mma nke ukwuu etinye ji na anọ na-epu. Kedu onye gwara anyị na a na-eri ji eri? Ọ Chineke gosiri anyị ndị nna nna anyị ha. Kedu onye gwara anyị na a na-eri ede eri? Ebe a ka ọ na-akpọtụ na Solid FM King hapụ ebe a ka ọ na-akpọtụ nwanne na Kpakpando. Ana m ajụ kedu onye gwara anyị na a na-eri ji na-eri ede? Ebe a ka anyị na-asị ngwa ọ bụ n'ụlọ gị oge anyị ji ama aka elu na ma n'aka. Ọkwa ndị Igbo chọpụtasịrị ụmụ ihe dị iche iche ka esi eri nri ka esi efe Chineke tupu ndị ọcha wee bịa. Ụfọdụ ndị na-amaghị wee sozi ahụ wee na-agbanwe ihe niile. Ọ na-ewutezi ugbu a na ụfọdụ na-agbanwezi ma obodo anyị afọ obodo anyị. N'oge gboo eweka ndị obodo si agụ afọ o nwee ike ọ bụrụ na osisi ma ọ bụ ihe pụrụ iche, o nwee ike ọ bụrụ mmiri ma ọ bụ ala ma ọ bụ ebe ụmụ anụmanụ na-egwugasị ego ma ọ bụ ka ihe dị iche iche ihe Chukwu kere ka ndị Igbo si aba ebe ahụ ha na-anọ afọ bụrụ obodo ha. Mana ugbu a ihe dịka West, East ejuru ebe niile. Ụfọdụ na-ewekwara afa ndị obodo ndị ọzọ wee na-abazi n'obodo anyị. Kedu maka ndị tụfugoro afa nna ha tụfu afa Chineke nyere ha wee na-aza afọ ha na-amaghị? Ihe m na-ajụ n'ụbọchị nketa gịnị mere na ọ na-abụ ihe ọbụla nke na-adaghị zim zim ma ọ bụ nke na-adịghị ka ndị ọcha anyị dị-ekwe na ọ bụ nke mere ma ọ bụ na ọ bụ ihe dị mma. Icheta na Chineke goziri ndị Igbo wee nye ha amamihe gboo o tenarị ndị Igbo na-akpụ ụzụ. Jụọ na ụmụnne anyị ndị Ọka, jụọ ụmụnne anyị ndị Akpa Ugo na Nkanụ, ogbe dị iche iche n'ala Igbo ka ebido na-akpụ ụzụ na gboo na-akwa nka dị iche iche tupu ndị ọcha wee bịa. Ije n'ebe niile ugbu a ị ga-afụkwa na amamihe a Chineke nyere anyị na ụfọdụ ewee na ya wee bawanye a na-alụzi ma ụgbọala n'ala anyị ugbu a. Jee nụfụ ihe a na-eme na Nnewi. Ijezie na obodo anyị n'ala Igbo bụ Aba efu ihe mụ Aba na-eme iji gosi gị na ndị Igbo bụ ndị Chineke keziri gboo na gboo. Mana gịnị mere ọ na-abụ onye na-eme nke ọ na-eme ọ bụrụ na onye ọcha bebeghị aka ọ gaghị afụta ya dịka ihe dị mma? N'ezienụ ka ndị ebe anyị ji jiri mkpaakwụ na mgbọrọgwụ ụfọdụ ewepụtago ọgwụ dị iche iche na agwa ụmụ ihe dị aṅa, mana a na-eche ka ndị ọcha wee bịa ya aka. Ọ bụrụ na ndị ọcha bebeghị aka ụfọdụ ga-asị na ha ekweghị na ya. Gịnị na-eme anyị?
esiri okwere kwesị ike mana ọ na-ewutezi na ndị Igbo agha dị ekwesịzi na nke ike ọkwa anyị na-efe Chineke kachasị chi niile tupu ndị ọcha wee bịa wee si na nke ha ka mma ụfọdụ ndị na-amaghị wee kwere ụfọdụ jiziri afa ndị chukwu nke ndị ọcha wee na-anapụzi ndị mmadụ ihe dị iche iche gịnị mere na ime anyị kwe kwesị ike n'ihe ndị Igbo ajụjụ m ọzọ bụ gịnị mere na ihe ọbụla mmadụ na-eme ọkachasị ndị isi ojii ọ bụ na aka ndị ọcha adịbeghị na ya bee ya aka agaghị ekwe na ọ dị mma ọkwa anyị si na anyị bụ mma ndụ Chineke kwere wee si na anyị bụ mma ndụ n'ụtụtụ ife dị mma ga-akpọ m iru na-ekwelu m obere kwesị ike onye Igbo wee ọfụzie nwanne ya ọkpọ ya mma ndụ ekwere kwesị ike okwere kwesị ike asị na onye kwechi ekwere okwere kwesị ike ọ bụ gịnị okwere kwesị ike anyị kwere na Chineke kachasị chi niile Chineke Chukwu ukwu maka na ị na-akpọkwa ihe ndị ma na-eme ọ na-eme ọnwa nọ n'ime ya n'ụwa ifeọma ga-abụ nke mmụọ na-ekwere mmụọ okwere kwesị ike mama okwere kwesị ike anyị were ndị dibịa gboo n'afọ na nrịanrịa jiri mkpọ akwụkwọ na mgbọrọgwụ ọkwa Chineke nyere ike ihe amamihe ha ji agwọ ọrịa n'oge gboo na ndị ọcha bịara kagbusie ụmụ ihe a niile wee were akụkọ iwe wee tiacha anyị n'obi onye fụzia nwanne ya bụ mma ndụ egwu na-atụ ya mana be ha mere egbe ha mere ogbunigwe anyị mee nke anyị ha kagbuo ya maka na anyị kwere na Chineke kwesịrị na Chineke ike n'oge gboo ewe ka anyị si efe Chineke anyị ewere ihe na-eme ndị obodo gbakọ kpọkwuo Chineke dịka esi akpọkwu Chineke anyị anaghị abata n'obodo ahụ hey gịnị na-eme anyị ugbu a ndị Igbo zọbazia nke ha sị na ha bụ ndị ajọ mmadụ odomanya na otu anyị na-akwalite omenala Igbo na-ekwusi ike ọ na-eweta ndị ụfọdụ maka na atị ego ha ajọ echiche maka ndị Igbo n'obi ọkachasị ka anyị si eme omenala mana ọ gbasaghị anyị daalụ Eugene Mama, okwere kwesị ike
ọbaka ya mma nwata n'ụgbọ n'ụlọ mmiri obere kwesị ike obere kwesị ike mama obere kwesị ike asị na ike ọnụ ụgbọ dị ike ọbaka ya mma obere kwesị ike mana ọgbọ dalụ ọgbọ ọhụrụ mmiri obere kwesị ike ike adịrị ọkụ gbapụ na ọsị na ala kwesị ike mana akịrị emeghị ife ebere kwesị ike Mama, opere kwesike. Oyi bo wesna yoyo ko. Opere kwesike. Ifo chichaga, ifo chichaga. Opere kwesike. Ofu na bulofu. Opere kwesike. Opere kwesike na kipe ya ni. Ihai kwene babu menala ndị Igbo. Ikwekwara na omenala Igbo. Anyị ga-ekpọ ọnụ anyị na ilu n'igwe o. Maka na ndị Igbo kwenye na onye ọbụla mere alụ ga-ata afụfụ. Anyị na-abụ n'oge gboo anyị na-edebe aka ya ọcha. Ijikwa ọfọ ọ ihe ndị Igbo na-ajụ n'ime ihe. Anyị ji nwayọọ na-abata. Ọ naghịkwa eme na gboo. Cheta na ajụjụ m na-ajụ n'ụbọchị nke taa, gịnị mere na anyị anaghị ekwesị n'ihe niile nke Chineke ji jee anyị mma? Ihe ọbụla nke anyị na-eme bụ ndị isi ojii ndị Igbo. Ọ bụrụ na ndị ọzọ abịaghị aka, ndị obodo ndị ọzọ asị ọ na ọ dị mma, anyị agaghị ekwesị na ya ike. Mana na gboo tupu ndị abịa, ụmụ ihe a niile na-enyere anyị aka. Ọ bụrụ na anyị haziri ya na-emezi ya dịka anyị si akpụ ụzụ na gboo gboo, kwado nke anyị, iche na ya agaghị agafego, anyị aka agafego ndị niile abụ ndị ọcha. Mana ọ dị ka ịfụ na ọ bụ na ahapụ anyị na anyị ga-agafe ya, ha bịazịa jiri awụọ jiri nkọtọ kọtọsịa ihe niile nke anyị were dị mma. Mana ọ na-ewute anyị na ụfọdụ bịazi soro ha wee na-akọtọ ihe anyị na-eme. Abụ m Chizzy, ana m abịa. Nwanna a jiri gbanwere onwe ya godfather ndị Igbo, onye ọma ya ekele gị. Maazị Chukwuko omeniri ọha na arọ ndị Izọgụ, Washington DC, ndị eji eje mba. Chief Injinia Osi Oruche Omekanna ya Perikoma nwayọ anyị bịachita azụ. Ị ga-eso wee tinye ọnụ. Cheta na ihe m na-ajụ n'ụbọchị nketa, ihe mere na ya ekwesị na ihe anyị na-eme ike. Ọ bụrụ na onye ọcha atịghị aka ma ọ bụ na ihe anyị na-eme na ya atịghị ya afa ndị ọcha, anyị anaghị ekwesị ike na nke ahụ. Ọ ya ka anyị na-ajụ n'ụbọchị nke tata. Ajụjụ ihe mere na anyị gbanwechara ihe niile wee mee ya ọ bụrụ ndị ọcha. Iji obodo ụfọdụ, obodo ama ndị gboo ma ha gbanwee n'afọ eji mara ha, tie ya afọ obodo ndị ọzọ. Ụfọdụ ewepụga afa nna ha na-aza afa ndị ọcha. Kedu ekere ndị mmadụ ụdị ihe dị otu a? Ya bụ ike mmadụ agbụ kee ha, ejiri aka ha tie onwe ha n'ohu. Ọ
ekwe okori nwamba n'aka ya wetara ekere mba na akpọ m n'ama amara ihe ga-eze okwu ọkpọ judu boti bayiye imiri ikiki Ekene the blessed iyi Agonimo Amarachukwu n'ụmụ okwe ụmụ eze ezi memba anọ. Agbọghọ dị Chizzy na-aba. Kedu maka Ndubuisi Ogbonna? ime obi nani oliva nwankwọ otigbu ịnya na arọ dị ịzọ anyị ekele gị okokokokokoke Ụwa si na chi okokokokoke. Ụwa si na chi na ndụ onwe onye ọ kara mma. Ụwa kara onye mma. okokokokokoke Ụwa si na chi okokokokoke. Ụwa si na chi na ndụ onwe onye ọ kara mma. agadi mmadụ ịdagada na abụ agọ na-ebu ọnụ ịmarụra Ụwa si na chi okokokokoke. Ụwa si na chi na ndụ onwe onye ọ kara mma. mbuga aka ha meriri n'elu na aka ha ji agbapụrụ ya ọkwa eziokwu Ụwa si na chi okokokokoke. Ụwa si na chi na ndụ onwe onye ọ kara mma. ori isi oge ji amalite ka ị ga-eri n'ngwugwu enyerinye mmụọ Ụwa si na chi okokokokoke. Ụwa si na chi na ndụ onwe onye ọ kara mma. Ụwa kara onye mma. Chizzy Karim Babatunde Ezekwem Yebi Ikemba na ọkigwe gba na ọkigwe gburugburu eji etọji esi ike Ekwueme a na-ekwekwa na-enwe ọbụ ha na-ekwekwa na-adịghị ike ike nwannụnụ nọ n'ụzọ agba egwu ihe na-akụrụ ya egwu nọ n'ọhịa nwannụnụ nọ n'ụzọ agba egwu ihe na-akụrụ ya egwu nọ n'ọhịa nwannụnụ riju agwọ si chi ya ka were ihe mgbe chi ya bịara iwere ya otighara o mere onye jiri agwọ ya amaghị ihe o kwuru nna mgbe ọnwụ na-egbu nwa nkụta ndebe ahịa ọ na-ekwu anyị ụzọ ise Agbakwala ngaba, agbakwala ngaba, agbakwala ngaba, ejidime, ejidime, n'obe jababido jabo gbajojo, ejidime, n'obe jababido jabo gbajojo. ọkwa n'oke ekwe ha kụọ ekele mma na ọdịba Onye ọ ga-adịrị ya ejekwela uri onye ụwa ọma. Ije n'ụwa ọ na-akpatụ ka ndị ebe mara. Onye ọ batara o buru ngwugwu nke ya etoriribe. Ejidime, n'obe jababido jabo gbajojo. ịma na oke ekwe ha ha na n'obodo nzute nwa mmadụ ndị kwuru n'ike Ejidime, n'obe jababido jabo gbajojo. Ogene dị na dị eti dọba okonkwo dị igbo onye mụrụ amụ Ejidime, n'obe jababido jabo gbajojo. jomobe na okonkwo jomobe na na-ekere mba na ọdụba hey ihe na-eme ọ dị mma perikoma anyị na-abịa 09023111009 maọbụ 09097711109 bụ akara ekwentị ị nwere ike iji wee tinye ọnụ n'okwu. Ana m ajụ ajụjụ ihe mere na ya ekwesịghị na omenala anyị ajụ m ajụjụ wee si omirikiti bụ ihe ọbụla anyị mere dị mma ama na ọ dị mma ha agaghị eme ya maọbụ na-ejiri ya na-enyere ndụ aka ma ọ bụrụ na onye ọcha maọbụ ndị ọcha abịaghị ya aka maọbụ na emetụ ya ka ọ si wetu ya kpọtụ ya afa ndị ọcha. Ọkwa ofu dibịa ụfọdụ imirikiti n'ime ha ugbu a na-alụso ọrụ ike na-eme ihe ọma mana ha bịa fụzie na ọ dịzi ka ihe na-ewuzi ugbu a bụ ụka ha gbaka ezizi afa ndị ụka na ihe ha na-eme ụfọdụ n'ime azabazie ndị amụma ndị ụka hapụzie ịza dibịa. Gịnị mere na ị kwesịghị n'ihe ị na-eme ike ka anyị were okwu onye na-akpọ biko gwa ya afa gị na ebe isi akpọ dị mma nekwa akara ekwentị ị ga-eji wee tinye ọnụokwu 09023111109 maọbụ 09097711109. Omenala Igbo ka anyị na-akwalite.
ụfọdụ bụ a na-ekwu omenala na-ekwusi ike maka ajọ akụkọ atiegoro ha n'ime ha na-afụta onye ọbụla na-ekwu na ya na-ebi ndụ dịka Chineke si kee ya kụziere ya na-agbara ihe alụ ọsọ na-eme omenala ha na-afụta onye a dịka onye alụ maka na ọ bụ ihe ndị omenala bịara abịa tie ya n'ime. Onye na-akpọ odogwu ya dịkwara gị nwanne, biko gwa ya afa gị na-ebe isi akpọ. Ise ugo ebe ka isi akpọ nwanne m? Gaa n'iru nwanne m. Ihe na-ajụ ajụjụ ị na-ajụ ọgwụ ezigbo ajụjụ. Adọwụ ihe mere ni akpụkpọ ụkwụ anyị na-anụ n'Aba. Akpa anyị na-anụ n'Aba. Ọtụtụ n'ime anyị ya abalị anya hụhụ ya ihe ya mefere n'obodo anyị. Ọ na-echadara tinye ya nwa oyibo. Ezigbo ihe ọjọọ. Omenala wụkwanye ya wo ihe gboo ndị ebe anyị kwesịrị ileji anya sonwe nzọụkwụ mana ịhụnanya ka esi adịgboroja akarị ebe ọ na-ewute tupu okike abịa ma onye ladị ndụ legwu mgbe ise ọ ka na ọ ya kere ihe niile ọkwanye ya ka anyị na-adaberekwe n'ụzọ niile nke anyị etinye isi niile so ndị ebe anyị kwesịkwara ijisi ihe anyị nwere isie ya ike kwerekwere na nke aha nwoke anyị ndị ekwe ndị anyị kwere adịkwaghị mma ọgwụkwa ya ọ na-ebute ọgba aghara. Daalụ Ugochukwu, daalụ nwanne m Chineke gọzie gị ikele ọrụ ọma ise daalụ. Dịka nwanne anyị si kwuo, a na-adụ uwe dị egwu na Aba mana gezie ntị imirikiti maka na ụfọdụ fọrọ ihe ndị obodo ndị ọcha, ihe ọbụla gbatara ndị ọcha na ihe si na obodo ndị ọcha ha bịachaa na Aba anyị ha kwadosie ihe a niile ha ebughachi ya azụ n'obodo ndị ọcha ma ọ bụ jebuzie ya n'obodo agbata obi anyị dee ya afa bịa ya afa ndị ọcha ha ebughachila ya unu. Hei! N'ala anyị oge ahụ ọ ga-alazi ọnụ maka na ọ bụrụ na ego niile ha ji bupụ ya na-ebughachi ya na-ebighị ịmụ ihe a niile ka ị wee ike zụọ ya a ga-anata gị ya mana ọ bụrụ na ha mee ya edee ya nke a si n'ala Igbo ịfụ ya ozigbo ije were ya ịfụ na ọ ga-ebelata ego ị na-enyekwara aka ọlụ a na-aga ihe dị mma na-adị ala ya na-emepe. Onye na-akpọ ekele gị, biko gwa ya afọ gị na-ebe isi akpọ. Ọ dị mma ka anyị were onye nke. Onye na-akpọ 09023111109 maọbụ 09097711109 bụ akara ekwentị ị ga-eji wee kpọọ. Anyị na-ekwu ihe mere na ụfọdụ imirikiti ga-abụ ha fụcha ihe dị mma a na-eme n'ala anyị ha agaghị akwado ya maọbụ jiri ya nyere ụwa aka ma ọ bụghị na ọ bụ oge ha fụrụ afa ndị ọcha n'ime ya. Onye na-akpọ ekele m ndị ka imelsa Anọ m aha ukwu onye nze ndị sa onye afịa. biko gwa ya afa gị Afa m bụ nwere n'Igbo. Kọwara ya afa n'Igbo. Afa m n'Igbo bụ Nwaugo Onwe. Nwaugo Onwe gaa n'iru ezigbo mmadụ. Ana m ekele unu na ya ahụ na-ekwu. Ana m asị onye na-aza edo ya aza edo, onye na-aza amagwa ya dị amaka. Onye nọ n'ụka nọrọ n'omenala, onye ahụ o nwere ebe ozi. Ọ ka mma na nke onye na-eme ya mesie ike ka ejiri ya mara onye ahụ. Daalụ Nwaugo. Udo dịrị gị o. Thank you.